PATO onye ịgba mụ na-etilo 2IC odogwu ego na ọsọ ihite ụkwa onye nwa nze ọfụnanya the Towns and Dutch odogwu n'Imo State, the chairman CEO Ike Forward Perfume and Cosmetics na Trade Fair Complex Balogun Business Association Lagos State. 2IC odogwu ego nwanne m bịa kenenu. 2IC onye nwa nze ọfụnanya. 2IC onye nwa nze ọfụnanya. Hey, 2IC aṅụlụ ndụ ị na-eme obodo ọsọ bụ ụsọ. 2IC Imo steeti mụrụ oke nwa ọbata ozuora onye nwa nze ọfụnanya. Mgbe onye jiri nwa ego ọzaba afa nna ya, onye bụla ebu ebugo, onye bụla ebu ebugo. 2IC onye bụla ebu ebugo. Ice water, okay. Ọ na-abụ ọgaranya kpata ego n'elu ụwa n'obi onye ụbịam n'uche ogbenye, n'uche niile n'ụbụ na ọgaranya bụ onye ọgwụ ego ụbịam batala ibe melụnụ ọgaranya ji na-echesinụ na ogbenye nata amụ nsị. Ije ụwa this life no balance. Ọgaranya ọrụ ga-afụfụ ọtalụ n'elu ụwa. You will learn the meaning of don't fight crazy. What God cannot do does not exist. O disappoint Romo, nyakanji were ya we melejimo. O disappoint Romo. 2IC onye nwa nzọfụnanya. Lagos big boy Babolowo Omologo ọwapụta fonu agba transfer. 2IC onye polisi n'ụlọ lati fụbụ ụsọ. 2IC aṅụlụ ndụ Agbabi don't fight grace na grace ga-akụgbọkwa gị anya n'ụwa. Chakwalụ ndị ọgwụ ego n'ụzọ fana abịa. Chakwalụ ndị ọgwụ ego, chakwalụ ndị ọgwụ ego. Obi na-elofe anya na-achafu ọkụ. Fatọpụta kashi agha, fatọpụta kashi agha. Bundle of money pasolo ego mbute, ego mbute, ego mbute, ego mbute. Agoresi ego igwenu ego ferika n'ụwa ka mụ na-akọli. Ndị a na-agwọ n'ebunu nwere ibe na-emelu obodo jekwulu maka vanụ n'ụwa. Ndị aṅụlụ ndụ fanem obodo ọsọbụsọnụ. Nwanne m imefi virgin occasion n'imeligonu. If they arrive occasion gị ga-asala ọkụ. Fatọpụta kashi agha. Bundle of money pasolo ego mbute, ego mbute, ego mbute, ego mbute. Ọ na-abụfalute ebe a na-eme occasion. Ụmụnne m febulu oche dị na Nsụka n'obi bute ya n'iru oche nụ ekwubokwu gbasara ego. Beje na bankị mabute ego. Ndị aṅụlụ ndụ, ndị ọgaranya obi ọcha. Imo steeti ọsọ ihite ụkwa nwelu mmadụ. Imo steeti ọsọ ihite ụkwa nwelu ndị eze. Oga bouncer they no dey bounce them out. Fanwelu high currency. Imo steeti ọsọ ihite ụkwa nwelu ndị eze. Oga bouncer they no dey bounce them out. Bouncer no lose so guide. If you lose your sense you go lose your money. They no dey bounce them out. Chukwu emeka aka kpọlọbọ ụgbakwala. Na-esekwa aka gị. Okay. 2IC odogwu ego nwanne m ọgwalụ nke n'elianụ. Commander Agụmba for on time. Agụmba nwere obi akụ. A gentleman with the heart of lion. Aka na-akụ igwe n'elu kpọrọkọtọm bom. Commander of Osihite Ụkwa Imo State. Authority power enter. I salute. Onye nwa nze ọfụnanyanụ. 2IC ọ sị ka ikenesiala ya the Bukas International Motors Limited. Bukas oji moto eme ọgọ. Onye ego na Osihite Ụkwa Imo State. Ndị eze egwu amala sekisi amala ka ije eme abụ gbakwala. Daalụ ọlụ. Osihite Ụkwa famụlụ odogwu gasị. Ndị eze odogwu abụrụ n'ọnụ. Mgbe emebela amala odogwu amala aka
Welfare, Lagos State. Ejimatụ odogwu nwere obi nwanne. Chukwuemeka Kakpolobo 2IC onye nwanze ọfụ n'anya nụ emesu anwụ ọgba 2IC ka nkenelia Miliọma Mainland na Ọsihitokwa dike bụ ụzọ betas the pounds and dollars senior man senior money Miliọma Mainland na Ọsihitokwa Miliọma na-agba n'okwute 2IC odogwu ego nwanne m nụ Ọsị kenelia nụ Izu Young odogwu ego CEO Eribe agwụ na Ọsihitokwa Izu Young baba nnekwu Izu Young odogwu nwere ọgwụ nwe ego nnukwu mmadụ dịka nnekwu alụsị Izu Young odogwu nwere ọgwụ nwe ego 2IC ka nkenele ya onye ego na Ọsihitokwa odogwu agba ọsọ ọgụ my honorable SP gentleman in nature Mr. Humphrey na Ọsihitokwa ezigbo mmadụ doko na mba onye ego na Ọsihitokwa onye ego odogwu agba ọsọ ọgụ hey hey instrumentation ụgbakwala Ọsihitokwa famụlụ ndị eze Ọsihitokwa famụlụ ndị odogwu fa na-eme obodo ọsọ bụ ụsọ ndị aṅụlụ aṅụlụ ndụ 2IC ka nkenele ya High Chief onye atụfula ajụ ya maka na ibu dị n'iru Ezinna nwere ngabasị 1 na Bariga the President General Ọsihitokwa papa nnekwu onye atụfula ajụ ya enekwute mmadụ maka na ibu dị n'iru Ezinna 1 na Bariga 2IC ka nkenenu High Chief Esala Ikedi Nebele the General Commander one man squad odogwu a man with heart of gold and lion ọka obulu ụzọ na Ọsihitokwa ekenemi ọ natalụ dike mma ọ chụbalụ dike ọfịa Esala Ikedi Nebelenu agụ na-eche ibe dike n'agha Mesaya Ọsihitokwa Elijah Ọsihitokwa one man squad akasụlụ bandit akwụ Ikedi Nebele the lion himself General Commander aka na-akụ igwe kporokoto onye pịara ka nnu ya ụgbakwala Ọsihitokwa fanwelu ndị odogwu Ọsihitokwa ndị eze ndị aṅụlụ aṅụlụ ndụ fa na-eme obodo ọsọ bụ ụsọ ndị ọkpata ozughọra ọgaranya obi ọcha ọgaranya obi salịsalị ọgaranya obi salịsalị Ọsihitokwa ndị eze Adamaba n'ụlọ na-akụlụ ya gbamgbam ndị ọma Ọsihitokwa ndị eze ndị ọma ndị ọcha ndị ọma ndị ọcha Ọsihitokwa ndị ọcha ụmụ alaba ndị alaba on stage Patomaiti onye Igbo Chukwuemeka Kakpolobo Osugo National Anthem sign out sign our signature Patomaiti nwa mụ n'ego egwu anyị oje mbe enwe ilu